abịakwa m ọzọ n'ihe onyonyo a. Enwere ihe m kwuburu before. There was something I said. I said that Igbo, we have our holiday of obligation based on our traditional counting of days. Igbo na-agụ n'ahịa. We have 4 market days, which is Eke, Orie, Afọ, Nkwọ. Traditionally, Igbo day of resting, that is holy day of obligation, according to a school of thought, happens to be Nkwọ. And I think I subscribe to that. Maka Nkwọ last born. Nkwọ ụbọchị ikpeazụ. Among the 4 market days. Ahịa anọ Igbo nwere, Igbo na-agụ. Mekiri izu. Now, ahịa anọ n'ala Igbo na-serve as a form of identification. Mgbe gboo, ya mere agụọ amụọ nwa esi eke, nwere ike agụọ ya Okeke ma ọ bụrụ nwoke, agụọ ya Okorie, nke Orie, agụọ ya Okafọ ma amụọ ya n'ụbọchị Afọ, agụọ ya Okonkwọ ma amụọ ya ụbọchị Nkwọ. Otu a ka ọ dịkwa mgbe Eke, mgbe Orie, mgbe Afọ, mgbe Nkwọ. Back to our holy day of obligation. Holy day of obligation ụbọchị Igbo na-ezu ike n'ọrụ. Mana different communities nwesịzịrị, different villages, a particular people can decide na ihe a ụbọchị ha na-ezu ike. Enwedo onye Igbo, enwedo obodo ị gara n'ala Igbo gasị gị na mbọsị ezumike ha bụ mbọsị Sunday, ma ọ bụ ụbọchị Saturday, ma ọ bụ ụbọchị Friday, ma ọ Thursday, ma ọ Monday. Mbọsị ezumike ọrụ n'obodo niile nọ n'ala Igbo, ọ ga-awụ Eke, ọwụ Orie, ọ ga-awụ Orie, ọwụ Afọ, ọ ga-awụ Afọ, ọwụ Nkwọ. Kedu ihe a na-akpọ ya? Nsọ ọrụ. Nsọ ọrụ ka a na-akpọ ya. Ụbọchị enwere ụbọchị ha na-ana eme gịnị? Ha na-ana eje na a particular area of farming. Ya bụ gịnị? Ụbọchị izu ike. Ọ bụrụ ihe ọ pụtara bụrụ gịnị? Na Igbo na-arụ ọrụ ugboro 3, ụbọchị 3, ji ahịa 3 rụọ ọrụ, were nke 4 mee gịnị? Zuo ike. Ihe eji ekwu ihe a bụ gịnị? Maka na ụfọdụ n'ime anyị maybe apụchala township, ha maazị ihe ahịa na-azụ, ihe a na-agụ. O mezie ha maazị ihe ha ga-eme, ụbọchị ha ga-eme iji dị in tune with mmụọ ala be ha. Ọ dị mma ka ị mara na Igbo na-agụ na Eke,
n'Orie na Afọ na Nkwọ. Na holiday of obligation anyị wụ gịnị? Ụbọchị ahụ ahịa ahụ ndị obodo gị dowere nsọ. Ị ga-arụ kpakam n'ime ọhịa dadị. Ị nwere ike ga-abụ akpụ. You can go and harvest your cassava. You can go and harvest your corn, your yam. But you can't do any farming work that day. Na my own side. Atụrụ ọmara atụrụ ofeke oferete isi n'ọhịa. Igbo ka anyị deme n'ụbọchị nsọ anyị nsọ. Ka anyị kpee ụbọchị nsọ anyị dewe ya nsọ. Na ọ dị mara tupu amụọ anyị. Ọ gakwa n'ala n'ihu anyị. Ka onye chiri ya zere. Ka m bịakwanụ.